n'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke n'ụbọchị izu ụka nke isii n'oge emume nke Ista. Tata na obodo anyị n'ụwa bụ Amerịka ka anyị na-emekwazi ụka nke ndị nne. Anyị wee na-asị ndị nne anyị niile, ma ndị bịagolo ụka, ma ndị abịabero, ma ndị nọ n'ụlọ, ebe ọbụla ebe ha nọ na anyị na-asị onye ọbụla Happy Mother's Day. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ọtụtụ ihe ọma nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ya niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewezila ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma na-erinye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, na-ewelụkwazi ndị nna anyị na-erinye n'aka Chineke, na-ayọ ka ọ na-agọzi ha, ka ọ na-edu ha, ka ọ na-agbazili ha. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụ ụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge dị nsọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe anyị onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ meta ezigbo mkpụrụ na ndụ anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi
Filip jere otu obodo dị na Samaria gwa ha okwu Chukwu maka Kristi. Igwe mmadụ ndị obodo ahụ were otu obi ṅaa ntị n'ozi Filip n'ihi na ha hụrụ ọrụ ebube dị iche iche nke Filip n'onwe ya rụrụ. N'ihi na site n'ọrụ ebube ndị a, mmụọ ọjọọ siri n'ahụ ọtụtụ ndị ha ji pụta na-eti mkpu n'oke olu. Emekwara ka ahụ dị ọtụtụ mmadụ ike, ma ndị akụkụ ahụ kpọnwụrụ akpọnwụ, ma ndị dara ngwọrọ. Oke ọṅụ wee dị n'obodo Samaria. Mgbe ụmụazụ nọ na Jerusalem nụrụ na ndị Samaria anabatala okwu Chineke, ha zigara ha Pita na Jọn. Mgbe ha bịaruru, ha kpere ndị kwere ekwe ekpere ka ha nata Mmụọ Nsọ. N'ihi na Mmụọ Nsọ adakwasịbeghị onye ọbụla n'ime ha. Naanị ihe mere ka ha bụ mmiri Chukwu n'aha onye nwe anyị Jesu. N'oge ahụ, Pita na Jọn wee bịakwasị ha aka n'isi, ha wee nata Mmụọ Nsọ. Okwu nke osebro ụwa. Ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ, werenụ aha ya ukwu otuto. Kwupụtanụ otuto ya dị ebube. Gwanụ Chineke aka ọrụ gị amaka, aka ọrụ gị adịka omimi. Tiere Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile sekpuoro gị, bịakwa kwee ukwe otuto gị. Bịa n'ụlọ ọrụ nke Chineke, lee n'ọrụ ebube ọ rụrụ ụmụ mmadụ. Ọ gbawele oke osimiri ka ọ ghọọ ala akọrọ, ka e were ụkwụ kụfee osimiri. N'ihi ya, ka anyị ṅụrịa n'ọṅụ n'ime ya. O ji ike dị egwu na-achụrụ mgbe ebighị ebi. Ndị niile na-asọpụrụ Chineke, ngwa geenụ ntị ka m kpọọ akụkọ ọrụ ebube ọ rụrụ m. Ngọzi dịrị Chineke, onye na-ajụghị ịṅa ntị na arịrịọ m, ọ jụghịkwa igosi m obiọma ya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere: sọpụrụnụ Kristi n'ime obi unu, nyekwanụ ya ọnọdụ dịka onye nwe unu. Jikerekwanụ mgbe ọbụla ịza ajụjụ ọbụla mmadụ ga-ajụ unu banyere olileanya ahụ unu nwere. Ma werekwanụ nwayọọ na nsọpụrụ kpee ọnụ unu. Mekwanụ ka akọnuche unu dị ọcha, ka ọ ga-abụ mgbe ndị mmadụ na-ekwupụta unu n'ihu, omume ọma unu ji biri n'ime Kristi, ihere
eme ha n'ihi ha na-ekwu, n'ihi na ọ ka mma ma ọ bụrụ uche nke Chineke ka unu hụ ahụhụ n'ihi na unu na-eme ezi ihe karịa unu ịhụ ahụhụ n'ihi na unu na-eme ihe ọjọọ. N'ihi na Kristi nwụrụ n'ihi unu, ọ nwụrụ naanị otu mgbe n'ihi mmehie unu. Onye ezi omume nwụrụ n'ihi ndị ajọ omume ka o wee dugara unu Chineke. N'ihi na e mere ka ọ nwụọ n'ahụ ma mekwara ha ka ọ dị ndụ na mmụọ. Okwu nke osebro ụwa. Onyenwe anyị Jesu, kọwara anyị okwu gị nke ọma, mee ka okwu gị na-amụnye ọkụ ịhụnanya n'obi anyị. Onyenwe anyị na onye elu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya, ọ bụrụ na unu hụrụ m n'anya, unu ga-edobe iwu m. Aga m ekpekwara Nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi ọzọ ka ọ nọnyere unu ruo mgbe ebighị ebi. Onye nkasi obi ahụ bụ mmụọ nke eziokwu, onye ụwa na-apụghị ịnabata n'ihi na ụwa adịghị ahụ ya. Ụwa amaghịkwa ya, ma unu ma ya, n'ihi na ọ nọnyere unu, birikwa n'ime unu. Agaghị m ahapụ unu dịka ndị na-enweghị nne na nna, kama aga m abịakwute unu. Ọ fọdụrụ nwa oge ntakịrị, ụwa agaghị ahụkwa m ọzọ, ma unu ga na-ahụ m, n'ihi na adị m ndụ. Unu onwe unu ga-adịkwa ndụ. N'ụbọchị ahụ, unu ga-amata na anọ m n'ime Nna m, marakwa na unu nọ n'ime m, mụ onwe m anọrọkwa n'ime unu. Onye ọbụla nabatara iwu m na-edebe ha bụ onye hụrụ m n'anya. Onye hụrụ m n'anya ka Nna ga-ahụ n'anya. Aga m ahụkwa onye ahụ n'anya, bịakwa gosi ya onwe m. Oziọma nke osebro ụwa.
Gọ Chineke amamihe na-adịghị kasị. Ụjọ atụzụ n'ụlọ na anyị kwadola akwado. Ụnụ afọ na m esigo n'ọlta gbadata. Na ndị Igbo si na afọ ihe ka ubi. So na unu nweta ata. So unu nwa gbadatalụ m na ihe adị ka unu. Ọ bụ onye ga-abụ mama. Ọ bụ onye ga-abụ mama. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị, onye ọma, onye ọma. Bishọp onye mụrụ ya. Popu onye mụrụ ya. Sista onye mụrụ ya. Karakọs onye mụrụ ya. Evans onye mụrụ ya. Ugo onye mụrụ ya. Matthew onye mụrụ ya. Nna onye mụrụ ya. Uche onye mụrụ ya. Ibe onye mụrụ ya. Ebere onye mụrụ ya. Nne m ihe dị mma ka m ga-emere gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Aneke onye mụrụ ya. Nne nna onye mụrụ ha. Josef onye mụrụ ya. Nna onye mụrụ ha. Arinze onye mụrụ ya. Ekwerike onye mụrụ ya. Chigozie onye mụrụ ya. Nwogu onye mụrụ ya. Chizọ onye mụrụ ya. Emeka onye mụrụ ya. Ugo onye mụrụ gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Nne m ihe dị mma ka m ga-emere gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Ewi m onye mụrụ ya. Nne ụmụaka onye mụrụ ha. Nne m ihe dị mma ka anyị ga-emerụ nọ, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Ma nnukwu amen. Tata
bụ okpe ekene ka anyị chọrọ inye ụnụ. Onye sị na ịbụ nne dị izi ya jee bụrụ asị, maka ihe ga-eji wee ma na ọ dịrị izi bụ na ọ na-abụ ndị nne zocha ụmụ elutebeze nke grandchildren ha ebodo aka n'isi si biko si redusuolu ha afụfụ a, iwe malụ na ebe a na-eje eteka. And so all an appreciation. If we look at the sacrifices of motherhood, Oburobeloku, because all you need to, most times in our own time, mama na abụkarị enemy. Ihe o ji abụ enemy number one bụ na ọnya na-achụgharị nwa like nya bụ problem. Ụmụ nwoke na-anọ na palliative emezie ha edozie. Ọsọ papa na-abụkwa ndị na-abụ isiokwu. Ụfọdụ ndị mama abụrụzie ndị na-alọbizi ka obodo dị mma, mana generally ndị anya ha na-elu a n'ọfụma na-afụ ihe zoro ezo most times bụ mama. O nwezi ike mama fụ ọ bụ na umi elu ha nke ahụ ọkọtazi alụ nna na-ebupụtazie ume nke o ji bụrụ nne welu tinye onye ọbụla ịgba. So ma ọ bụ unu mejuru asị unu okay no problem, ọkwa unu okay no problem, ka nna unu megene na taa. Ụfọdụ ndị nna bụ ndị ka ọ dị mma, because I remember when we were growing up, I imagine my mom can flog. Just my mom can flog. Okay, for Italy. Oh my goodness. My mom, a professional couple nanka. And I think Naihojibu professional labor because non Akuzi elementary. And so from Ikuzi elementary, eventually she became a headmistress. Bona professional. Even nke no work hand job number one or day late. Nihe. Gini nwere ike nọ n'ụlọ ọkwado so na akwụkwọ bịa ka ejebe school maka ọkụzibe n'Ọnịcha den a na-enwe morning and afternoon. So ọ na-akụzi n'ụtụtụ onye ọbụla emove to morning, then emove to afternoon onye ọ na-change school to afternoon and to the same school ọ nọ. And ọkwado si akwụkwọ so unu ya apụọ unu na-egbu oge ọ galụ gị pụọ anọrute na school ahụ o chelu late maka na ọ ma na ị na-abịa, so ọ ga-eji maka gị chee late na gate that day. And a ga-esi ngwa oge ọ pịaghị ihe ọ ga-apịa gị that day, imekwe na ọnwa ya nyere gị n'ihe ihe wee jebe school. And so bọsị ọzọ ọ sị na ya pụọ iri trouser gị iri akpụkpọ na-achụ ya n'azụ. And that's how I learned not to be late. Maka ịgbago na a na-eme ụmụ kirikiri ha eche na-egwu. That was how I learned not to be late. And that's why I could have 1:30 n'afọ na nwa na mmụọ nsọ. So we can never undermine the suffering. Ndị nne. I'm not using one because that's my own experience, and I know every person in this church shared their own experience and had their own experience. Mgbe m na-achọ ịbanye class 1 na seminary, then I think I was 12. Then my dad had a little problem. Then he was working in the bank. So he had a little problem with the bank. I will say I'm not good on the side. Then a school teacher. And then myself and my brother got by class 1. In the next year, every penny was saved nowhere. Can we just body school? Because now I get go nkonya. Uniform, I get go nkonya. Bed, I get go nkonya. Apathy, I get go nkonya. Maluzi go nkuzi. And she used it, paid my school fees. How she did it,
nobody knows. Ọ gbasakwa na ihe ma na ya ejego school. Ọ bụ na ị chọrọ ịgwụ ụgwọ akwụkwọ, ọ your problem, ọ bụrụ problem anyị. Esi anyị eje na anyị anọdụ ana n'ụlọ na-eri rice. Ọ mgbe ị tozili ibe gị gụchazie akwụkwọ iburu iti ndị ọzọ basịa uru, ọ mgbe ka ị ga-aghọta. And so you see the level of sacrifice, the sleepless nights. Sleepless nights. Ụmụaka na-ebe ha mụrụ anya. Ụmụaka gbara ọtọ, ị ga-afụcha ụmụaka, so many of them dress more gorgeous than their parents. Why? Because na ha ga-achọ ka ụmụ ha bụrụ example. Even training, physical training, moral training, making sure na ụmụaka niile ma Chukwu ma lụkwazi akwụkwọ. I na appreciate the sacrifice unu. And sometimes ị nwere ike na-agba mbọ a niile, nwatakịrị na-agba mbọ, ị na-achọ ka o si ụzọ begide, o si ebe a na-aga. Sometimes it can be very frustrating. It can be very, ihe ga-eju eghọta ya bụ, ọ bụ na ị na-akụzi nkụzi, ịta afụfụ kụzigala ụmụaka ihe, kụzigide ihe, kụzigide ihe, kụzichaa, ịjụọ nwatakịrị gịnị ka ịkụzi, ọ na-akọ ihe ọzọ. Ọkọba ihe ọzọ ahụ, ị na-ekata onwe gị, jụọ onwe gị, why did I even waste my time talking? Ọ ihe o yiri like ịzụ nwa, izugide nwa, zugide nwa, anya gị niile nọ ka nwatakịrị a na-agada isue, ọ nọ ka tọọ nụọ the other way around. It's very discouraging. Mana ọnya ka m ji ayọ nne ọbụla. Every mother, especially in this society I know, must blend spirituality, religiosity with regular training. Onye me say that part, nnukwu problem. Nnukwu problem because na society n'ụwa anyị nọ nwe ka ọ dị. Enwe ka ọ dị. Anọdịkwa ebe niile o, kama na nke ebe a jọlụ njọ. Ọ dị ebe niile, even when we're growing up n'Ọnịcha, it's pretty rough. But nke ebe a dị rougher. Maka na ihe ụmụaka na-ama n'obodo a, enwere mgbe m melụ teaching practice na one primary elementary school dị na Brooklyn, I think PS 224 na Brooklyn here. That was mgbe m mesịrị childhood and special education. Eje m ịkụziri ụmụaka ihe, kụzigide ihe, elementary 2, second grade. Akwụkwọ mpakịrị dobe just by my own small seat n'ebe ụmụaka nọ. Before mpụta ụmụaka wee debe ihe na ya, debe. Ngwa gị ihe nwatakịrị a dere akwụkwọ ma. Nwa 2, elementary 2. Ihe nwa sị n'akwụkwọ m. Nna nta. Hey, umeme m fiom. Nse ekotakwa n'ugbo okwu ebe a. Nse, who did this? One ma anya ifu dị onye anya nwatakịrị awụgharị m here. So onye nke na na-akwụsị, you told me to write it. Onye nke I didn't tell you to write it. And they drop some rotten thing on na-agwa gị ha. Na ji nwa ọchịrịkwa akwụkwọ m ọsọ. Etu a ka m si pụọ gbata aka nso onwe m ọgịnị bụ ihe nka. And after that, abịazi m teaching practice na school. Na adị m akụzikụzi, ma kụzibekwu unu, na adị m akụzikwu. So somewhat, ihe dị out there is not very common when we're growing. And iche na ha bụ nwatakịrị, enwekwa onye bụ nwatakịrị n'obodo a. With these experiences, especially these public schools, enwekwa bụ nwatakịrị, maka ihe m cheburu. And so, they need to blend the speed in n'obodo n'ụwa with religion. They need it. Otherwise, a man no wants straight-jacketed life. They need it. Religion matters a lot. The religion matters in this situation. Now, kedu ihe nji kwuo ya? Ị nwere ike ịkụzichalụ nwatakịrị, ịkpọrọ ya na-eje ụka, na-akụzili ekpele, because nji malụ na sometimes I na-miss that track generally, bụ enwere nwatakịrị
mama wee bịa ụka one day nwatakịrị aghọtara ihe a na-akọ ọ mara aka nne ọ mara aka ekpe. Why? Because the mother was not consistent. The mother was not consistent. Omarodi hebe ekpele. Even as this is a priest, or what would he priest? Only about what I killed this 7-8 years. I'm already here, father. It shows a lack on the side of the mother. And why is it important to train these kids with religion? Most of their lives will game. Hana ba game rinne enwero game no n'ụwa ụmụaka amaro. Enwe ike nke ga na-agba n'iru gị might be decent. When you're not there, you don't even see the game. And game erika. And they know every site, every app to get the game. And 80% of these games were shooting, stabbing. And that's why Nina na moto maka n'obodo a onye busel gị horn ike na-ejebi na-eje because a moro modobele egbe ha na-ejikwa aka anụ ọgụ. They can't even fight with their hands because they don't even have the energy. So they resort to those things ha na-agba na game. Bam ozugbo egbe ahụ bam. Na arụ ha niile mma nọ ya. Itinye emere ebe ị na-enye small dagger. And they have it. They all have it. Why? These are things they have through the game. Manobo na nwatakịrị ahụ na-etinyelu mmụọ nke Chineke n'ime if you avoid their such circle. I can nnukwu. I know that the system not here makes us pursue wealth because they go the nnukwu mkpa. But we can never neglect this aspect of their lives. Ụfọdụ ụmụaka schools soon not here. Mid school, high school. Nwa gị nọdụ mid school, nwa gị nọdụ high school. Open your eyes more until onye abanye university. Mid school, high school is very disastrous. And let me say nwatakịrị at that point. We double one between mid school and high school. Okay, elementary, very few. They be in a rough area. Mana mid school, high school, weed. And so in school they make it 2:30. And it takes 25 minutes to move from the school to the house. And now what after 1 hour, something is wrong. Something is wrong because on ground so you not after 1 hour. If it takes 25 minutes to get home, it takes 25 minutes, and 25 minutes that child has to be home. Or take your 1 hour, then they are hanging out in the daily and groceries. And they back and rap Igbo. Igbo ni ne fulana ngo. And no matter you will never know until brain ya crack it down. And we got so many of those cases. Even when came on our council recently, a very good child, and you heard that religion is very important to counter what is happening here. But now this little girl, very beautiful girl, she started her own in high school. Why? Because she was caught in with the wrong group. And she wanted to belong. She was feeling nearly totally off. Mani hena zonwa takila abo ode oka nye gbanyere n'isi na nye tiwel oka fanye n'isi. So when ya no one ano ogowa college, she started smoking weed, started drinking. But after school, or for that, all those things on anguni henina ne derail from the right path as a child. Because there is no way you can progress if your brain is damaged. I had cousins that lived on cocaine and weed, and they all died.
All of them, because when we come child, no when we're growing up, in the up to they go to a baby. Onye na-agba egwu na street, you tell me, onye ga-agba ngwụcha ihe anya etu aka anya ga-esi na-eme. Ị na-enye nekata onye ga-ọmụọ gbalụba egwu. Ihe a pụsịrị ya na arụ ya dịkwa n'ọmụ. Gwana m etu onye a ga-esi progress in his or her career. And so this child was being troubled by her new life. But the home where she came from, it was conflicting with life on AB. And so, because of the home, the prayer life of the parents, and the way she was trained, and the way she is living, Obolianuku conflict. Obolianuku conflict. And that's why my Bible says, train a child in the word of God, so that when that child grows up, he or she will remember. Yes, it is okay to pass through the rigors and challenges of life, but okenye ada kanka na-egwu ọmagba ọmalụ Chineke, it is a big advantage. Mana ọ bụ na ọ marọ, ọ bụ na ịda akụzi da esi ekpe ekpele, ọ bụ na ịda project Christianity into their mind, ọ bụ na ịda project the love of God into their mind, ọ bụ na sọsọ ihe na project le ha bụ you will be a superstar and you will be playing soccer. You will be a superstar and you will make a lot of money playing soccer. You will play football, you will play this, you will swim, you will do that. That's all you understand as growth. Then there is a problem. Those ones are good, but try to balance it. Because they have little connection with religion. And that's why they have high rate of depression. But if we balance it, it helps. And because they are very vital. I want her now that they are young, then we have our future. But if we miss them, then we miss our future. And they miss their own future too, because future matters. But other than this, generally, thank you. Thank you for your service. Thank you for your dedication. Thank you for your sacrifices. Thank you for everything you have given to your home. Thank you for following up these children. Thank you for being up in the night. Thank you for praying for them, for imposing your hands upon them. Thank you for even crying for them to understand what you are saying. Thank you for being a mother. Ka Chineke gọziela anyị unu niile. Ka Chineke gbaa unu ume. Ka ike rapụ egwu unu na nnukwu ọrụ unu nwụrụ n'alụ. In Jesus' name we pray. Ekwem n'otu Chineke. Ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọl. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpele nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele Chineke onye fụrụ anyị n'anya. Anyị
ewelugo ọnọdụ anyị, ebumnobi anyị, mkpa anyị niile, na-egosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Onye mere eluigwe na ala, iwe na anyị nụrụ anyị anyị. Ka anyị natazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ike emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị.
marakwa na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, ịkpọla anyị ka anyị bụrụ ndị na-eso gị, ịsachapụla anyị na mmehie anyị. Biko nara arịrịọ na onyinye anyị na-ehunyere gị, mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ wenite n'obi ihe nọ n'ụdị nwere Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-etogo oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. nna anyị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị nsọ terukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ.
otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata ọrụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị were ebe ọ kụwe Chukwu nna. Anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
ụmụnne nna Kristi na-elu nwa atụrụ nke Chukwu na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọrọ nke nwa atụrụ Chineke. ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, nna dị ebi ebi, ịkwadola anyị maka ndụ ebi ebi n'ime mbilite n'ọnwụ nwa gị Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi, hụnyekwa n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Mgbe ọ bụ na ebe ọ na ndị nna na-agbaghalịrị nne, ụnụ wọchị ya efukwuo na ma onye isi ma onye ọbụla ebe niile na-agbaghalaghala. So ndị nne, ihe o gosi bụ na akwadola akwado, na ụlọ niile na-agba ọkụ kịta, ebe niile na-agbaghalaghala. So amarọ mma anyị ọ ga amen. Just to remind us, na next Thursday or this coming Thursday bụ gịnị? Mkpụrụ mmadụ ịbụọ na-eto ka nna anyị ya. Ụlọ na-ege ntị. Asị m next Thursday bụ gịnị? Kedu ihe ụka na-akụzi? Ụka na-akụzi na ị ga-ejelili ụka n'ụbọchị Ascension. Ọ ihe ụka kụziri. Maka na oke ụka sọrọ ọlụ mana jee n'ọlụ mana jee n'ụka. Aje kpata ego. Maka ndị agha achụ n'ọlụ, mana ọ bụ na ama achụ gị n'ọlụ eje na, mana ọ na-agha achụ gị n'ọlụ jee ọlụ. Ijecha ọlụ ime gịnị? Ije ụka. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Ndị nne mama. Ndị nne mama. Biko kọọrọ ndị nne aka. Efu na nna agbagharị up and down. Ọ ka ndị nne hapụ crucify m. Ana eme Happy Mother's Day. Ndị nna tinye n'ọnụ Happy Mother's Day. Anyị na-akwadola unu ọfụma. Ọnya ogbo ofu a na-ewe agba m n'isi. Ka anyị gagodu second collection. Choir. Ọbụmụ onye na-anọ n'ụwa, ọbụmụ Chineke na-echere n'echiche ọma. Chineke na-echere n'echiche ọma. Chineke na-echere n'echiche ọma. Nyerunya. Ekenama. Nyerunya. Ekenama. Nyerunya. Ekenama. Nyerunya. Ekenama. Nyerunya. Ekenama. Ekenama. Ọbụmụ onye ga-mbụ n'ụwa. Ọbụmụ Chineke na-echere n'echiche ọma. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. We now have the exposition of the Blessed Sacrament every Thursday. And like Father Siweku, this Thursday is Ascension. So between 4 and 7, bilingual Mass. Again, where exposition, and then Feast of Ascension we hold at 8 a.m. and 7 p.m., all bilingual. Ka Father Siweku, ọma bidoro ọrụ na ọ bụ na inwe onwe
ọgwa na inwere onwe na ị ga-clock in ma were aka ijekwe maka na ahapụ ihe eji ama mma na. May is the month of our Mother Mary. We invite you to join us to pray Rosary every Friday, 8 a.m. and 7 p.m. bilingual. We are still accepting dedication for our flower circle for summer months. Donation is minimum of $25. We still have 29 circles to go. The annual Catholic Appeal Bishop's campaign is in progress. Our goal remains $22,150. In the weeks, envelopes were distributed. Our envelope at the back of the church, Biko, and make your pledge, and you have till December to redeem your pledge. Altar Sabbath. They say there should be a meeting May 19th, 6 p.m. with Father Kyrian. Father Jose sent a message. Please, he never asked us to read his message in the bulletin, but this week, I think maybe especially for the mothers, read the bulletin. If you don't have one, pick one at the back. He advised all to read the bulletin this week. He always writes every desk from the pastor. So, Biko, go on here. Tata Wokane, Ndine, very, very sharp. Looking good, even though not today was second Sunday. Father, I got Gozilla in dinner. I got her last week. I got Kunu this week. Kunu wear the organ. Dinner biko bagoteben. Chika dibia. I might again also get me una doctor na. Dinner mama.